mmadụ ka nkụ ndị ọ na-enye n'aka lere ụwa ala agụ ya agụ ndị ọ na-apara bụ lere ụwa mmadụ ka nkụ asị m alele agụ alele onye gburu agụ alele agụ lele agụ alele onye gburu agụ ele ka anaghị egwuregwu elewe onye gburu agụ Imo Steeti akụlechi obi ike eji agazi ole m ụwa o akụlechi obi ike amụọla m nne bara mba akụlechi obi ike amụọla m nne nwere ego akụlechi obi ike amụọla m nne bara akụlechi obi ike okwu ọma ndị adịcha ego akụlechi obi ike okwu ọma gịnị materials akụlechi obi ike ọbụ osisi afọolu anyị akụlechi obi ike ya wụcha ndị bara mba akụlechi obi ike amụchala m ndị nwere ego akụlechi obi ike amụchala m ndị bara akụ akụlechi obi ike amụchala m ndị nwere ego akụlechi obi ike alele agụ lele agụ alele onye gburu agụ Chief Dr. Moses Ayoka. The body my man, local and wine. Young spirit, young pa. Daddy be our senator, the man. Daddy, one a boy. Our Mama, walk on one white. Uncle Mama and a boy. Okay, I'm ready. She poor man in wonder. Daddy be our planting big man in the kitchen and planting poor man. Planting big man. Eji remote awere ya plant big man eji remote awere ya but to plant small man eji put ọmọ ọkwa ife awere ya ụmụaka gbanyụọ dị fridge fụfụ telivishọn n'ọkụ ịma fan nọ n'ọkụ ịma nla fuel misie ya oil shekie ya ọfụma were kwe blọkụ dere plant maka ịgba ọsọ the program in my head. Chief before I would chief the Manuku, over with Royal Highness, as a doctor, almost really fine in one. I crack the thought. I for one of our Fuku. Before Lambo Garaga, our chief doctor, Open the divine and one man who was about exit doctor, Open the divine one Akraka the third. For one of our Fuku, Obaka Parakuyo, Ope Mazale Lago. One is Ale Lago, alele onye gburu agụ Eleka Dago Buregu, elewe onye gburu agụ Onyami Meo, Uncle Woman Aboy, Onyami Ela Lago, Onyami Ale Lago, alele onye gburu agụ Eleka Dago Buregu, elewe onye gburu agụ Onyami Meo follows of what is Onyami Meo, authority can not believe. I have a little bit of one more day, but I was also.
chief doctor okwudiri divine one ugbozi ọ ga-awụ eze doctor okwudiri divine nwanne akara aka dị dọt afọ wenọba bụ ukwu anya mụrụ akụrụ esi obi ike owu ite abọsụ ogenye mụrụ akụrụ esi obi ike owu ite emewu ite Ede alelago, brother alelago, eleka nago ekwuregwu. Agasola m ụwa o, akụ na-esi obi ike. Anwụọla m ndị bara aba o, anwụọla m ndị nwere ego. Obodo ochie mmoto egwu oyi. Obodo ochie mmoto egwu oyi. Akaraka dị tọ. Akaraka bịa. Onye eze ka bịa. Igbudu ọlala. Igbudu ọlala. Onye nwere igbudu kọrọ m igbudu. Ana m anwa m obodo onye na-amụgbo. Ụbọchị akụ ihe achị, ụbọ oyi ha aka, aka uju uchi, ụbọ ka ọ sị gị, igbudu, ịta ga-abụ na ese.